ndị be anyị ekenekwa m olekwana otu anyị mere. Aha m wụ Ogechi Sylvia Eze, awụ m dọkịta. N'ọnwa Septemba ka anyị na-eme ncheta ọrịa anyị na-akpọ Sickle Cell Disease. Enwe ndị na-akpọ ya SS. Aga m ekwu okwu gbasara ihe anọ. Nke mbụ bụ kedu ihe bụ sickle cell, kedu ka mmadụ si ebute sickle cell, kedu ihe mmadụ ga na-ejipụta ka mara that onye a nwere sickle cell, kedu ihe mmadụ onye nwere sickle cell ga na-eme igbochi inwe complications ma ọ bụ ihe mgbagwoju anya. Kedu ihe bụ sickle cell? Sickle cell disease bụ mgbe ọbara mmadụ adịghị otu o kwesịrị dị. Ya wụ n'ime ọbara mmadụ anyị nwere ihe anyị na-akpọ red blood cell. Ya wụ akụkụ ahụ na-ebuga nri ma oxygen ọ nọkwa n'ime ọbara mmadụ. Ọ ya na-emekwa ka ọbara mmadụ na-acha ọbara. Red cell mmadụ kwesịrị ịgba okirikiri otu a, mana onye nwee sickle cell nke ya na-adị ka nkọ ma ọnwa ọhụụ, so ọ dịghị round, ọgba okirikiri otu o kwesịrị ịdị. Maka ya red cell onye ahụ ada anọte aka. Normal red cell gbara okirikiri na last ihe dịka 100 days to 120 days, ya wụrụ ụbọchị 100 ma 120, mana nke ahụ dịka nkọ na last 20 days ọ gbawala, o mebigo. Ya mere ndị a na-enwe ọtụtụ problem. Ka mmadụ si enweta sickle cell disease a? Onye ọbụla nwere ha na-akpọ blood group, ya wụ na ọbara mmadụ dị iche iche ma ọ wụ genotype. Ya mere anyị ji asị onye ọbụla before gị na nwoke ekwekọta ọnụ si unu ga-alụ di na nwunye, ga-eje eme blood group, because enwere ndị na-ekwesịghị ịlụ di na nwunye. Anyị ma that ndị mmadụ nwere ịhụnanya, ma ndị ga-adị hụ ndị ụkọchukwu ha gwa ha with faith. Anyị na-ekwukwa faith and works. Ị ga-eje cheke ya genotype, chọpụta that ị nwere AS, and onye ị chọrọ ịlụ nwee AS, enwe nnukwute chance that otu unu ga-amụ ga-enwe SS. Enwe nnukwute problem nọ na ihe a. Problem onye ahụ, nwatakịrị ahụ ga-enwe, ma problem the family ga-enwe. So kedu problems ndị a? Enwecha problems a na-ahụ ma mgbe a ga-amụ nwatakịrị, mgbe ọ ka dị na nwatakịrị, ma mgbe ọ ga-adị n'ikorobịa, ma mgbe ọ ka na-aga primary school. Now, icheta ekwuru m that red cell a na-ebu oxygen, ya wụ ume ndụ anyị na-ekubata. All this red cell na-ebuga ya gazuo ahụ mmadụ niile. Now, ọ na onye ahụ nwere red cell a dịka nkọ, ya wụ sickle cell, ọ mara ọrụ ahụ ọfụma. Ya mere onye ahụ nọ like this, ọ na-eku ume ọsịsọ because ume ndụ ahụ ada agazu ahụ ya round. Amụpụta nwatakịrị, a ga-achọpụta that nwatakịrị a nọ like this, obido nwe jaundice, ya wụ obido chawa yellow ma ọcha green. Onye pụta mamịrị ya na-acha nnọọ ka ọlaedo. Ka ihe mere ha, those red cells dịka nkọ ha agbawachala, and those red cells gbawa, ịsọ nwatakịrị ahụ ị na-acha nnọọ ọfụma ka nwatakịrị amụrụ ọhụụ. Ile ya n'anya, anya ga na-acha yellow, ire ya, ihu ya ga na-acha yellow. And ihe a nwere ike ịkọsụ liver disease, o nwere ike ịkọsụkwa kidney problem, o nwere ike ịkọsụkwa nsogbu n'ụfụrụ, anyị na-akpọ ya encephalopathy. And ihe a nwere ike igbukwa nwatakịrị. So ihe ọzọ this thing nwere ike ịkọsụ because of these red cells dịka nkọ ha gbawa, ha nwere ike ịbịa nnọọ, ha bịa dịkata ọnụ dịcha ka ihe kpọrọ nkụ, ka gel. Ọbịa nọrọ na the joints nwatakịrị, ma ikpere ma aka ya, nwatakịrị a ga na-ebe akwa, ezigbote akwa. And these red cells bịa block ebe niile. Ihe ha ga-eme, ọbara ga na-eflow zikwa otu o kwesịrị flow. Nwatakịrị a na-enwe nnọọ serious pain. Ihe ọzọ nwatakịrị a nwere ike inwe ọtụtụ infection because
ọbara ada agazukwa ahụ niile. So ekwugo maka pain, ekwugo maka jaundice, ya mmadụ na-acha mmanụ ma ọ chawa ọlaedo. Ihe ọzọ wụ ọtụtụ infection nwatakịrị a ga na-enwe. Ihe ọzọ a na-achọpụta ụmụazị ndị a isi ha ga-apụta nnọọ ezigbote like this, pụta ya wụ na their forehead ga-apụta, ma ọ ịchọpụta that ha bịa ha ga na-acha ntụ ntụ. Ka ihe na-eme ka ha chawa ntụ ntụ ọwụ anemia. Anemia wụ mgbe ọbara mmadụ anọghị at the level o kwesịrị ịdị. And ihe a wụ because like m ji kwuo, red cell ahụ na-anwụzi ọsịsọ. Onye ahụ bịa a na-achọ mgbe ọbụla a na-enye ya ọbara, a na-eme blood transfusion, ọ na-aṅụ ọbara because of ọbara ya ọ nọ 10 days ọbara ya agbadaala. So kedu ihe anyị ga na-eme igbochi ndị nwere sickle cell inwe problem? Nke mbụ, onye ahụ ga na-aṅụ mmiri kwa ụbọchị. Anyị na-asị biko ịhụ na pure water sachet mmadụ nwere ike ịṅụ ihe dịka 6 ma 7 because ọ na-aṅụ mmiri a ga na-eme ka ọbara ya na-eflow ọfụma, ka onye ahụ ghara inwe blockage of the joints and blockage of the blood vessels. Ihe ọzọ wụ onye ahụ ga-agba mbọ igbochi inwe stress. Ihe ọla ga-enye mmadụ stress nwee ike ime ka onye ahụ nwee ihe anyị na-akpọ crisis. So crisis bụ ihe ahụ ga-eme onye ahụ ihe atọ na-eme na crisis wụ pain. Ekwugo m ya maka pain. Onye ahụ na-enwekwa ihe dịka anemia. Onye ahụ anọkwa ọ na-eku ume ọsịsọ. So ihe ahụ bụ sickle cell crisis. So anyị ga-egbochi stress. So that is why anyị na-asị ụmụazị nọ na school ọ n'ime na nwatakịrị a nwere sickle cell ekwesịghị force ya ka ọ na-eme PE. Ọ ga-eme nke ọ ga-emenwu. Ọ dị too stressful si mba nekwa ị nwere ike inwe crisis. Achọkwa n'ihe ọzọ ọ na ọbụrụkwa ndị ọzọ nọrọ outside na-agba bọọlụ eme serious calisthenics asị mba ịma nsoro ha. Ị nwere ike ịchọpụta ihe ọzọ, maybe ihe dịka ludo, ka nwatakịrị a ghara nọrọ asị because of this my sickle cell ụwa ọjọọ ma anụwa. Nwatakịrị ahụ abịala ụwa, we now have to see elu otu anyị ga-eme ka nwatakịrị a mekwa n'ụwa ya enjoy. Anyị nwere ike ịchọpụtazi ihe ndị ọzọ, ma ọ wụ ịgụ akwụkwọ, ma ọ wụ ile fim, ma ọ wụ ime exercise na-aga adị too stressful. So ekwugo m maka ịṅụ mmiri. Ihe ọzọ m ga-ekwu maka ya wụ igbochi infection. Because ọbara adịghị flows ya ọfụma, nwatakịrị a nwere ike ịdị at risk of infections. So ka anyị na-egbochi infections, ekwesị na-asa aka ọfụma, ekwesị ime kwa sure nwatakịrị a nwee wounds. These wounds adịkwa quite covered because all that ọbara ada aga ebe ahụ, that wound aga-ehil kwanụ ọfụma. Ihe ọzọ m chọrọ ikwu okwu maka iwu malaria prevention. Ndị a nwere sickle cell ekwugo m already that the red cell na-anwụ ọsịsọ. Onye ahụ abịa nwezi malaria. Mosquito nets, wụfuo mmiri ọbụla dọrọ ebe niile ga-eme ka mosquito na-amụbasị, lụfuo ha niile. A ga na-asụchicha ọhịa gbara ụlọ okirikiri ka a ghara inweta mosquito infestation. A na-agba raid, a na-emechicha ụzọ igbochi malaria spread. So ekwugo m ihe wụ sickle cell, ka mmadụ si enweta sickle cell. Ekwugo m ihe signs ndị mmadụ ga na-enwe. Ekwugo m ihe wụ sickle cell crisis, and ekwugo m maka malaria prevention. Biko enwe ajụjụ ọbụla unu chọrọ ịjụ, detuo ya na comment section ka anyị na-ekwu na-aga. Ndewo ndị be anyị.